ụmụnne m daalụ m. Vidiyo nke a ga-abụ n'Igbo maka ife metụrụ ọbara, ife metụrụ onwe anyị, and ihe o ji dị mkpa ka asụ ya n'Igbo na ndị iro na-enwe aṅụrị ma ọ dị ha ka ọ na ya dị emezi nwanne m fanụ n'ebe fa gee ntị na-afụ ebe m na-ekwu ife m chọrọ ikwu. Fa ga-enwe aṅụrị wuru mma wanyekwuo n'etiti anyị. Ofu nwanne anyị nwoke mee postu taa si na streeti ndị na iruo na Anambra na streeti nwesịrị afọ Ebonyi naanị agbanwosi ya, mana iruo na Ebonyi streeti nwesịrị afọ Anambra adịsịa. N'onye bụ ife ọgbagwojuo m anya mgbe sị ka njụọ ajụjụ na onye ajụjụ adịfu ụzọ. Mgbe jụọ ya onwe streeti a na-akpọ Ebonyi nọ na Anambra agbanwere afọ ya ka ọ nọ streeti ndị eji afa obodo dị si na Ebonyi mụọ ndị Ebonyi wee baa afa wee gbazie m ụkwụ n'ala wee sị na onwe streeti a na-akpọ Abakaliki. Before then ofu nwanne anyị nwoke amarọ m steeti o si abịa kọwa ya na onwe streeti nọ n'Ọka a na-akpọ Abakaliki na-agbanwere afọ ya. Ọka ọ capital Anambra. Before m kwuo ife ọbụla m kọndemụ ya, m sị mba na ife a jọgburu onwe na ife a jọgburu onwe ekwesịrị ichenji afa streeti ahụ from Abakaliki to anything. Even afa nna anyị ukwu Zik ekwesịghị ichenji afa streeti ya to Zik. O kwesịrị ịda aza Abakaliki ahụ ọ na-aza nkọndemụ chee. Ndị mmadụ na-atụ isi ọnụ n'okwu. Nwanne anyị nwoke ahụ onye mere ka posta nweziri ife ọbịa kwuo na ndị Anambra kpọrọ ndị Ebonyi asị. Isi m kwuo ọ bụghị ife ọjọọ n'obi wee kwue maka etu o si wee saa okwu oge nyere correction gosiri na ọ bụghị ife ọjọọ n'uche ma ọ n'obi. Ife nsara ya ozugbo na ịkpọrọ ndị Anambra asị n'ọnya ka iji wee na-eche na ndị Anambra kpọrọ ụnụ asị. O wee sị mba na nkata ka anyị na-akpa wee ghọta ihe na-aga m. Ọ bụghị asị ka ọ kpọrọ ndị Anambra and o nwekwana onye Anambra kpọrọ ndị Ebonyi asị. O nwere ike inwe onye Ebonyi mejọrọ onye Anambra ahụ a na-ewere ya iwe, nwee ike nwee onye Anambra mejọrọ onye Ebonyi ahụ a na-ewere onye Anambra ahụ iwe. mana ka isi na asị collective na ịkpọrọ mba asị, ndị Igbo na-emebi mana ndị Igbo emebibere etu ya. Even ndị kwafugidere ọbara ndị Igbo kwafu ruo figure a na-akpọ 3 million, ndị Igbo akpọọdụ ha asị collectively. Even ndị na-aghọwusi ndị Igbo akwanye ha n'ụbịam anaghị tithe and offering aghọwusi ha ruo tọnụ ndị Igbo ndị agha zọrọ. Ndị Igbo akpọbedu ndị agha asị collectively, talk less of ịkpọzi ndị ya na ha ṅụrụ ofu ara asị. Mana obodo ọbụla adahụ akwanite kwa ụbọchị, asịakwa m n'ọkwa ụbọchị, obodo ahụ na-anachighị azụ. Ife Igbo ji adachighị azụ nke na ọnọzi in question taa na ọnọzi na ajụjụ ma ndị Igbo ndị a ha fụrụ ndị Igbo ndị a n'anya wụ a na-ehi nwanne ehi, a na-echukwa nwanne echukwa, nke ndị Igbo ada echukwa ya echukwa. And onwe dị ife ọzọ eji echukwa nwanne na-abịa na mba ndị ka nọ na level a ndị Igbo nọ na ife ndị oyibo na-akpọ religion. Nwanne ya nwoke a na-akpọ Fada Angelo Umegbu, ezigbo mmadụ ka ọ wụ. Ana m ege ihe ọ na-ede, ana m agụ ife ọ na-ede maka na ọ bụ onye Katọlik
ọ ga-afụ Bishọp Matthew Hassan Kukah ka nwanne ya, maka na mụ na-eme omenala. Mfụrụ anụ onye Igbo ọbụla na-eme nke a na-akpọ ọtentik omenala, ọ bụkwa nke agwọ ọgwụ nke a eme magomago nke ahụ arụ ka ha na-eme. Mana mfụrụ anụ onye ọbụla sị mma m gwu wayo na omenala sisi egwu na ya, mma mmetụ ife abụghị nke m aka na omenala sisi emena ya, nnụọ nwaanyị mma agba nkwụ ma ọgọdọ mee ego maka ife omenala kwuru, afụ m onye ahụ sị nwanne m. So na ife m na-akọwa ahụ na onweghị ihe ọzọ ya eme ka akpọmasị ahụ ghara ịbata karịa na ndị Igbo ga-anachi ya n'omenala. Apụta m ụwa na-anụ na ndị Ikwerre zọkọji prọpati ndị Igbo, ụmụnne ha. Nna m emede ka m ghọta na ndị Ikwerre ewu ndị mba, ife ọgwa mụ na ụmụnne anyị ọpọ ndị o tufuru ụlọ ebe ahụ o meghere ọnụ ya si nnọọ ụmụnne anyị. Mpụta ụwa na-anụ na ha zọkọji prọpati anyị, na-etonite na-egekwa ntị. Onwe ebe m geruru ntị wee ghọtakwa na o nwere etu anyị si mejọ ha. N'oge ndị ọcha butere agbakwa ohu anyị agbaghị, na o nwere ndị si Anambra, Imo, Ebonyi, Rivers ahụ n'ihi Ikwerre ahụ, Igbo Delta, mebi ivu na Igbo Edo, Enugu tisiri aka n'ohu ahụ na Igbo ohu ahụ. Na ọtụtụ ndị Ikwerre ahụ ndị ụmụnne ha rere ere n'ụsọ n'ife na-eweghị iwe. Anyị na-ajụ kedu etu anyị esi wee kwa onye ukwu ahụ wara. O nwere oge m bi na Abuja, o nwere somebody si ọ bụghị Ikwerre ahụ ọrụkwa obodo dị ya nso, ime ife o ji wee kweta na mụ na ya bụ nwanne. O nwere akwụkwọ ndere ife mbara ya Igbo Jews in Africa, akọwara maka ọfọ ebe ahụ. Mgbere akwụkwọ anyị ya ọgụcha, o wee tie mkpu ọkwa na pọblik sị ewee na-agwa anyị na anyị na ndị Igbo abụrụ nwanne. Ọ na anyị na ndị Igbo abụrụ nwanne, kedu ife ha ji nwee ọfọ anyị nwee ọfọ, ndị jọghara inwe ọfọ? Okwugba n'izu na ọgụrụ akwụkwọ na-aga n'ihu, o wee sị na ụbọchị ịsaa omenala ndị Igbo si na ha ya ebi ugwu, n'ọkwa n'ụbọchị ịsaa ka anyị ụbọchị ịsatọ agacha ụbọchị ịsaa ọ na-abazi n'ụbọchị ịsatọ n'ọkwanụ ka anyị si ebi ugwu. Ọ sị na ife chiriziri ihe wuo ya na ana ogenye agụta maka ọmụgwọ na akwụkwọ na asị na ha na-eme n'ọmụgwọ na ndị gbara ha okirikiri adịghị emekwa ya etu ya ndị Igbo si eme. N'ihi nwere ike mụ na nwunye gị mụchaa nwa na mba ndị abụrụ anyị nwa ma ọha nwa nọkwa na Rivers ahụ ma ọ na Bayelsa, nwaanyị mụchaa nwa ahụ si ka anya ya ike 2-3 days ọ baa kichin siere di ya nri. Ọ sị mana nke ndị Igbo na-egotazi na akwụkwọ a na ife eji enwe ọmụgwọ ahụ na nwaanyị ahụ mụrụ nwa na ọdụ ka nwaanyị nọ na nsọ. Okwugba n'izu na ọnwụ na nka nọ na Abuja, ọ ya bịa mitin ndị obodo anyị, mụ ya eje mitin ndị obodo ha, bikos ọ fụ ha ana na omenala na-eme ka nyanwa na-eme. O nwezi onye gwara ya na mụ na ya bụ nwanne. So ụmụnne m ndị Igbo, ama m tite na mkpu eje na Facebook jee na Twitter, we are one. Onwe dị ife ọ ga-achieve. Ife ga-achieve ihe wụ ndị niile ahụ nwere ife a na-akpọ omenala, ibido mewe omenala ahụ ka omenala ahụ chịkọọ ha ọnụ. For example, njel nwanne anyị nwoke nsị ụnụ na nna like ife ọ na-ede, Angelo na-egbu onidiho onweghị ife ya, onweghị fọt ya na Matthew Hassan Kukah ma Katọlik onye Yoruba na idiri ịfụ onwe ha na ha ofu. Onwe ndị Igbo banyegoro ịkụ isi n'ala, afụ onye ugwu na-akụ isi n'ala, ọ ya dị ha ka ha fụ nwanne ha. Etu a ka ọ dị. Oge m bi na Abuja, omenala ka m na-eme jụọ na-ese onye Juu tụ ha n'ụkwụ na Naịjirịa, onye Juu ma onye Israel, ọ ya bịabe m, especially ndị n'ime ha ghọtagoro na religion a na-akpọ Judaism na omenala mụ ya
ndị gụgoro akwụkwọ mfu ebe a kọwara ya kọwaruo ya n'isi na religion a na-akpọ Judaism a na-eme n'Israel taa nọ n'ime omenala ka o si pụta. ịma na o nwere ndị anọghọ na blind argument nọ esi na ife ada oji igosi ha etu o si eji oji, si na ife ada ọcha igosi ha etu o si acha ọcha. Oge ha bidoro na-anụ na Bremi Law na adịgoro akwụkwọ 21 si nọ omenala mụ Judaism, ha dị shocked. Abezie gịnị gụba akwụkwọ wee fụ na eziokwu ka na-ekwu na iruo na Deuteronomy 6:1 ifu ebe Chukwu gwara ụmụ Israel na ife niile a nkụziri unu site n'ọnụ Moses wu ife unu ga-adị na-eme na ana aha unu na-aba mee na ana. Ya bụ ndị Igbo ife ga-ewetakwa unity wee onye ọbụla nashiga omenala na mata etu isigoro jefie ụzọ nashiga na omenala nashiga na nke a na-akpọkwa authentic omenala, ọgbọkwọ nke oke ite, ọgbọkwọ nke majik, ọgbọkwọ nke magomago. Omenala si ịdụ Pọl chọọ ife ya arụ, omenala ekwuodogo kpebe ekpere okwurogo chụwa aja. So o nwere anụ onye sị gị na na-eme omenala na ife ị ga-eme ka ife gara gị wee chụ aja ma ikpe ekpere gwee na onye wayo ka ọwụ. Chọba onye ọbụla dị active n'otu a na-akpọ omenala defenders ka ọ gosighị nke wee ezigbote omenala. Udo dịrị unu ndị Igbo, daalụnụ.